somebody else call ya home di hon me owo ta ka putra wa apụta m wata wo mo mash ele ka ngwa la bia agbakọ ndị mmadụ na-eti drama amụ mash onye amị ụta ka mụ na onye amị ebidoro wata ele otu onye amị ga-esi wee nwụọ eru osi esa ga-eli onye amị mgbara aka ma onye amị jiri aka ya onye amị wụ Christopher nna m ukwu Christopher onye na-anụ Wonna mo amanze Christopher Nam onwu burugudo Chief Imo Chief Nam Daniel ole you be lonely pathway na eba o we kwesiri mi be na pathway eba kwa e kwesiri mi be na pathway nde me na mi na pathway onya mi nwuru inu gulele maka Christopher onwu Christopher ama me na de Christopher amanze onye na anu awo ya namo onya mi onya mi nwutro ole ni hebe na kwa pụrụ iche sie onya mi nkubigo menga onya mi si enwe sike nwe without me ni agada anwuma oni ahudom okay etigam na fom ko nwuri na aga cross ya ime afọ maka gawa ụmụaka ebe ke gara ngwa onya mi lecha manya sembiko ihe ji kpọmọkụ na we shauli ya ga-anwụ na mi ga-eke rice ime ni ha ni ihe ọbụla gbasị ya ga-eke ndị night mi ga-ahụ maka gị na-emezie na ụmụnna ya mi ga-eke rice Naka eruta ka aga wuro meeting ota ga sheli onye ami maka 30th December na ka ga eli 29 wake up onye obla dia we 30th we sha ga tigezi ya na ala sia ngwala na udo ngaru won ga hela ahia makos anu osha na da aga makos eweli anya elisim ndo osha wo appointment of food share enye ni osha Chineke me ori mma oche makos onu ga he do de makos o ga je ara no ngo nya mi no nwo o mi wonye no na be decide ya nyam last brief illness ya nyam will go shita will ota ga shele chiga mi anaka hey hang dem hotel amni so to mini the case no we ha nyere mom lelita nyere semba ebe mini the case no nga so gba no ha let them napum right nwa no nga ahụ Angela Ikeme and my Chief God came on nga Chief God came na Angela Ikeme wu nwa ya nwa kwa no wo the chief provost kendo nursing school de la ha nursing school ko no mo wall nga chere okay ha no dia awu na ha wono isi ihe nda ka ebi California ebi ho na California USA awu time agala kisirim awu no maybe to one agala kisirim awu time Chineke me awu time California na California awu time nwa Angela le wa ga he sisi ene enyi dia one of ụmụaka di kwa na anya dike one of ụmụaka ka no kwa the CEO wa Dr. Mrs. Chika Ugbaja osodi emudo one of ami ụmụaka che onye na chikwu na onye anwe Merit College of Nursing Sciences Olu and Olu United Medical Center Umuowa Olu Diocese ndogo onye sogo nwa ya nwukwa amadum si nwere academics na ndaka I nwere isi brain go nwere functional function ichetra nwa anyị ma ọwụ ya onye kpọrọ m na phone simba na onye mpa ya nwere ihe na ochi provost na school ebe imini so mi tiga aka hụ sho ebure mma m simple ba m gazuru mma ote ndị night na eshejide ije mekwe gịnị mzuru mma oge mkpa ga na mkpa ba mzuru mma oge were mma ekwujide ote onye rie ni ha wo mmuru otu mma ote Simeon shiri mapụga Simon ntị n'ime akwụkwọ nsọ le onye mapụrụ ibi o Peter mapụrụ Marcus ntị awo otu ntị ma awagila akụrụ m onye ọgwụ Peter mapụrụ ma ọwụ Judas mapụrụ ntị amapụrụ ewu na amapụrụ ntị ewu na amapụrụ onye ọbụla mapụrụ ntị ya gaziri gị ote ka m sị m ga-esi ebe ndị mma n'aka onye rie ni ha wo mbeshi ha aka ha hụra danger coming ha napụga m ikikeri ọrị mma m ga-eji agbala asị na burial onye ahụ respect the will of the dead will to death we him will of the dead what the will onye nwede ode retire ma kwoko jere will okwu ikpazi ya last breath memory o ihe akpụ last breath memory Angela unemo atina go gaula hey onye ami rest in peace onye ami ọkụkọ onye m no one relation m na how relation ọkụkọ na ego enye m ọkụkọ olulo ọkụkọ ga-amụga nwa sa nwoke kele ihe niile nyere m na-eji abụ uru ya onye hụrụ mmadụ n'anya enye gị something ya si na ala obi ya were ndọpụta akọd nye gị on the 30th of December onye ya na-ahụdụ nga onye na-ahụdụ ka gị gburu onye amị osodi eme ụdị gbalị alụ